onye nwe ụlọ ọrụ Ugommụta Foundation bụ ọkammụta Francis Okafọ abụrụgo onye nke duru ezinụlọ ya ndị enyi nakwazi ndị ikwu na ibe ndị na-echere ezigbo echiche wee gazie wee ruo uju ọnwụ di nwa ya bụ late Dr. Robert Ugochukwu Onebunne bụ onye nke nwụrụ ka ọ gbara afọ 58. Dr. Onebunne bụzi onye nke niri na be ya na Ụmụekpili Village na ụla Ikwulọbịa na okporochi ime obodo Agwata. Ganye n'ọnwụ ya, ọ bụ onye nke ji ọnọdụ ọkwa Chief Medical Officer nke otu United Nations Support Office UNSO nke dị na Somalia. Onye nta aka anyị bụ David Okpọkwasịrị ga-ewetara gị akụkọ ahụ. otu ahụ ka o siri mee na ngwurube late Dr. Onebunne ahụ lara mmụọ mgbe e bubatara arụ ya ịbụ onye a ga-akwanyere ugwu ikpeazụ n'ezinụlọ be ya tupu amalite ibu arụ ya wee jebe Immaculate Heart of Mary Parish Ekwulọbịa bụ ebe a karịrị ya oke ikpeazụ. N'ụlọ ụka ahụ ka ọtụtụ ndị gbakọrọ nke gụnyere Igwe Emmanuel Onyeneke, nwunye ya onye nọbụ dịka onye isi oche okpuru ọchịchị Agụata bụ Chief Titus Anịgbaọgụ na ndị ọzọ eji okwu agba izu gbakọrọ ikpe ekpere ka a wee nabata mkpụrụ obi ya bụ nwa amadi na ndokwa. Mgbe ọ na-ekwu okwu na mmemme ahụ ka Reverend Father Boniface Ozuoke kọwara Dokinta Onebunne dịka onye eji okwu ya agba izu n'ebe ọ metụtara ahụike ndị mmadụ nakwa onye tụere ndụ ya ịhụ na ndị mmadụ biri ndụ nke ọma. Mgbe ọ na-echeta ọgọ ya nwoke ka ọkammụta Okafọ bụ onye nọbụrụ dịka osote onye isi ụlọ akwụkwọ University of Nigeria Enugu Campus chetara ụdị ndụ Dokinta Onebunne biri mgbe ọ dị ndụ ma kwuo na ọ bụ onye gba mbọ ịhụ na akwadoro ndị niile nọ ya n'akụkụ ma bụkwara onye na-atụ ndụ ya na ọdịmma ndị ọzọ. Nwunye ya bụ Dokinta Onebunne lagoro mmụọ bụ Ifeọma Onebunne na nwa ya nwaanyị Chisom bụrụ ndị na-enweghị ike ijikọtanwu akwa ha ma cheta di ya na nna ha dịka onye ha na-elegara anya ma kwee nkwa ịga n'iru ịkwado ihe niile eji mara ya bụ nwa amadi. Ndị ọzọ mpịara ya bụ mmemme nke gụnyere ọkammụta Lawrence Okoro bụ onye du ndị otu United Nations Support Office Somalia wee bịa bụ mmemme nakwa onye nọbụ dịka onye isi oche okpuru ọchịchị Agụata bụ Chief Anịgbaọgụ nọrọ kwue na ya bụ Dr. Onebunne bụ onye na-achụ udo oge niile ma bụrụ onye tiri anya na mmepe obodo nke ndị Ekwulọbịa. Nwanne ya bụ nwa amadi bụ Maazị Joseph Onebunne bụzi onye nọrọ kelee ndị bịara ya bụ enimozu ma kwee nkwa na a ga-aga n'iru ịkwalite ihe ndị eji mara Dokinta Onebunne mgbe ọ dị ndụ ma kpezie ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Site na Ekwulọbịa n'okpuru ọchịchị Agụata, abụ m David Okpọkwasịrị maka akụkọ ụwa ABS.